ụmụnne m na ụmụnna m elọta ọnọrọ na nwekwarecha ọnwa nọ nwa mba nọ ihere emegbuola na m oyu ihe m na-eji m nọ mburu ya kpofu vu bịa ngara gbotere ya ọnọ asọ ihe mere onye ọzọ ka onye ọzọ ji mụrụ akọ ọwụ otu ọ dị achọrọ m igbu oge ọnụ ha nọ m otu nwanne ya nwaanyị akpọ m na fon sị m nwaanyị mba nọ m za ya sị m ihe na ya na-akọrọ m na echiche egbuoli na mgbotowere ya ụmụnne na onye chọrọ ịgwa ihe ọrụ ya mma gwa ya na ya ga-egwe ya na ọ punishment n'ihi na ya deserve ya wụ punishment na onye mara ihe ọ ga-agwa ya gwa ya mana ga-egwacha ya gị biko gbata ya ihe ya ga-eme ya ga n'ihu sị m na nne na nna ya mụrụ ha arụ ha anọ ụmụ nwoke abụọ ụmụ nwaanyị abụọ ya nwa nwoke nta na nwaanyị ka ada alụọkwala n'ụdị na ya dị only 21 years mgbe ihe n'ugbo ya na akụrụ m bidara ka ya nọ na bathroom na-aghọga ahụ otu ụbọchị na nga aghọ ahụ agụrụ nwa egwu ya nwanne ya nwoke kedị ọkpara nụrụ nga ya ishe nwe ihe gbubata ya kpukwuru ya n'ime bathroom nga na wakpe ya na ya abụọ ya gbalịkalịkọkwa defeat ya na ya abụọ nwekwara ya nọ n'ụlọ ọrịa ya elu from that very day ha abụọ merezie gawa ụta ka ha na-eshi arịrịwa onwe ha elu apụcha ha elelo opportunity ọbụla ha hụrụ ha eme ihe ha nụziwo taa agba ya na nwanne ya gwa nwanne ya nwoke sị ihe na ha megekwe na ọkwa arụ nwanne nwoke sị ọ dị egwu na ọ Baịbụl condemn na Baịbụl na ọ wụ oloro ọhụrụ na ọ wụ religion ndị ọcha na ivunu ndị ọcha na-enwe ihe ha kpere ya elekere gbanọ nkịtị sọ nwanne ya nwoke toro ya nwanne ya nwoke dị 29 years ya onwe dị 21 mgbe ihe n'ugbo na-eme na ya ga-echetala ugboro lie shi nri nwanne ya nwoke ime o ruo ka e wetara aka 25 years otu nwa okorobịa dị nnọọ mma jikwe n'ego shikwe n'ezigbo family ahụ ya atọ nwere ya like kwana the young man ọwụ na nwanne ya nwoke ga-alụ ya ekwere ya na ya abụọ ebido echechetụ nwa ọnwa ole ka nwoke nhụjie na ya ga-alụ ya mana before then ya bịa notice na ya arụrụla nwanne ya nwoke ime otu ọnwa ya baiga n'ishi ime nọ na-enwe ihe a na-aṅụ aṅụ ya na-aṅụ enwe ihe a na-eji eshi ime ya na-eshi na ya gbara mbọ ka ya wepụga nwa ahụ so that ya lakwuruzie di ya mara na ya lakwuru na di ya nwa ya ekweghị mwepụ ọ ya ka di ya bịara bịa emechaa ihe isi ya eme traditional marriage gbaa akwụkwọ ya dọwa di ya nwanne ya nwoke dịkwa na wee na ya dị ime otu ọnwa na some weeks ya jiri lakwuru di ya ọ ya ka ya na di ya nọrọ na nọ before ya mara ya enye di ya news na afọ ime acha na di ya CS na ọhịa na-ele anya na ọ wee young girl why ịtụ ime aga wụrụ ya problem ya mụọ nwa anọ ntara ihe ya mụrụ n'ụlọ ọgwụ oso gbara n'isi nwatakịrị dịka isi agwọ na anya ya ọcha ka eji ntu gbupụta ya na ọdịdị ụka mmadụ na ihere onwe ya gbue na ọ bụrụ na ọ wụ nwa na-agafe aga mụọ nne na nna na-amụ ya dị ibighara ha nwa n'ụlọ ọgwụ gbalaga kama na ọ nwa mụrụ n'ime marriage di ya gbarịrị ime na-eme family members onye ọbụla bịa adị involved n'ime na-eme dịka ụmụnne di ya ma di ya ma anọ mgbe ya mụziri onye ọbụla ga like ịmụrụ ịhụ n'ihe ya bụ nọọsịs ebila gbala azụ onye ọbụla na-efe n'isi mgbe nọọsụ gbalara azụ ka ya lere ma nwa ya nwụọna nwatakịrị ebido ebewe nga ya ghọta ga-aba bikọs ya hụbe nwa ya nọọsụ ele ya ele nwa ekupụta nwatakịrị na ọ na-atụ ụjọ na isi ya dịka isi agwọ mkpụrụ anya ya abụọ dịcha ka eji ntu kpụpụta ya nte ọ na-atụ ire zam ya fee n'isi mgbe e kirie nwa ahụ ya ma fentin ka ya nara ha fenti ihe eju ya anya ya ghọta datna arụ na mpụ na arụ ya na nwanne nwoke mere no visiteli di ya bịa lege nwa anọ lege arapụ nwa ka ihe ya bịa gba ya ka n'ugwu before ya mara discharge ya lọta di ya elewe sa na eleghị ya na ya abụọ ga-eji amụdịrị nwa na enwe ihe dị otu a nọ na famili ha n'oche eke famili ya na enwere ihe dị otu a dị ebe a ya si na ebe ekwana di ya nwekwara na obi mmadụ na people suggest ya sị ya mekwa that boy ga chọọ somewhere ele ihe ka ọ mụrụ gị na obi ekweghị hụ di ekwe ya onwe ekwe na ya amaghị otu esi eme taa ka esi lebe na nwa anọ ntara ịga ije ọ nụchara 2 years and before gị ije na nwatakịrị na ọ nọ 3 years na nwanne nwoke alụọkwala na nwaanyị na ọ nọ na 1 year and na marriage ya nwunye ya atụbedị ime ma ọfọzikwe ịmụ amụ na ya akpọla nwanne nwoke si akwa ahụ ga ihe ya na ya abụọ gabiga akwa ọhụrụ ihe ya na dị seed ya bịara ka ọnụ ụlọ dị na ọ seed ọkụ nọ n'ime na ọkwa ọhụrụ na ihe ya gwaga ihe asọ warụ na ọwa arụ ka ha kwupụtakwa nwike kwụ ala mee omenala onye ọbụla nwere onwe
nwanne ya nwoke si ya nwa kwupụta na ya ga-agbalaga ya ga-abịa luo ha na village a tiri ya nwa ebe ya gara na ya nwa kwupụta na ya makwa ihe ya na-ekwu na ọmụnọta na-eche akwa ala na ịkwa ala na nwoke na nwaanyị na ya abụọ gbara ụtọ complete were mkpọkọrọ mbele nya ijuo ha n'ahụ tee ha nwunye ite disgrace ha ruo n'ime ahịa kwụgharịa ha ya na ya abụọ gbara ụtọ iyi ya nwaka ama a na-asọpụrụ ka ya ga-eme na ya nwa kwupụta na ya hapụ ya gbafunyu anya na ọ hapụghị ya na ọwụ ihe chọrọ ime mgbe ọ chọrọ ime na ihe ya ga-asọjest ya na one day di ya pụrụ na ọkpọta dị nwa ka ha kpụrụ nwa abanye moto gaa ebe dị fa ga-ebi ha ya n'ihu ọfaneji gbalaga ya elega ihe sọjeshọn ke na o yiri ihe ụmụachi n'anya na ụta polisi kwụsị nhụge ndị mmadụ n'ụzọ ajụga ha onye nwe nwa ha na which orphanage some buildings nwechara kamera CCTV na polisi ga-emekwa investigate ga-eteresikwa down to them na ya biko na-eweta another plan na ya na-asọjest ka ha ga-eligapụ nwa ha from ihe ha nọ n'ime mmehie ya na ya abụọ mere na-enweghị onye mmanụ na onye nwenye nsogbu na ugbu a na ọ lọla nwaanyị na ọnwa ya ndị nwunye ya tụbụ ime ma ọfọzịkwa ịmụ amụ na ọwụcheghụ na ọkwa ihe onwe sọfaga nwanne ya nwoke sọ dị egwu na onwe ya na nwunye ya rụkọbiri ndụ ọjọọ bifo ya lụọ ya na mgbe ọ ga-adịkwa ime na ọ ga-adị ime na nwaanyị mba nọ die famili di ha wụ ndị chọọchị ha ma omenala na ụmụnne di ya diọkpara di ya kpọla ya na fon si ya jụọ nwunye ya ajụjụ ma enwe ihe ọ ga-agwa ya gbasara nwa ha na ọ mụrụ na enwe generation ha amụbe nwa dị ụtọ ahụ before na something dị wrong na ha chọrọ ịga ije na di ekwenụ agwụ na-eso ụmụnne ya aga mana ọ naghị akwụsị ha ịga ha wụ na ha chọrọ ịga ya sị ha nsogbu anụ na ha gaa nke ọma mana ihe di ya sara ha wụ na ihe mere n'ụwa ebe ajụjụ adịwala too much from them na ya ga-aga medical di ya bịa kowere ihe n'ugbo sirikwa ihe ụmụnne kwuru in order to clear them na ha ga-aga ụlọ ọgwụ na ya ka ha ga mee DNA test mara ya gwa ha truly na nwa nọ na ọgwụ nwa ya ha na-agazi ha marazie ihe kpatara na ya ejiri mụọ nwa na ya nidiri inye ha assurance medical assurance scientifically proven na nwa nọ nwa ya so that ha na-agazi ebe ha chọrọ ịga ha mara ihe kpatara nụ ọwụ mmehie nna ya mere ọwụ mmehie osi na side ka ha ka a mara ihe kpatara na ihe n'ugbo ji ya tụrụba ime ka abụọ di ya dị afraid di ya na-atụ ụjọ ka ha hapụ ịmụ ha ihe yiri ihe na ọ bụrụ na ọ kọs na ọ nọ na line abịaja na otu kele na warning ka ha mara ihe wụ the problem before ha mụzuo ya abụọ na ihe di ya bịara bịa kogere n'abalị nwanne ya bazuo onwe ịsha ahụ na ọwụ na eruo nu DNA test ga-eprove na ọwụhụ di ya enwe nwa marriage ga-akọkashi na nwaanyị mba nọ na ọ ya kora nu di ya ihe n'ugbo ine ka ọ ya nye di ya allegation na ọ trọst ihe mere o ji agaje DNA test kporo nwa ya lụwazie n'ụlọ nne na nna egwe ya na ha ya na-alụghachi na ya amaghị what to do na ya gwala nwanne ka ekwupụta ote nna ha rụ ndụ ote nne ha na nna ha rụ ndụ enweghị ha ga-eme onye ọbụla enwere onwe gwawa ya na ọkwa mana ọ gbacha ụtọ n'ime ajọ ugbo na eweta ọbụla o shiri mee na ọ ga-eluzukwe di ya na di ya ha agaghị withstand the shame ma ọ bụ na abịa ime omenala agba ya ụtọ gbaa onye ihu na onye azụ ụtọ onye pụọ ha pụgharịa ha n'ime ha na famili ya di ya ga-ajụ na ha agaghị alụzikwa na ka ya marakwa ihe ya na-ekwu na ọ ga-akwakwara ya mma na ya pụtara na ya na-alụgachi da na ịnọ ebe a ha chọpụta eziokwu na ihe nwanne nwoke gwagazie and ya hụrụ di ya n'anya too much na ya eche na ya nwere ike ịlọtakwa nwoke adịghị dịka this man again na enweghị ga-eme n'elu ụwa ka ya lọta nwoke dịka this man na ọ dị rare ịhụ mmadụ dịka di na wụ naanị na di eji ego na di eji ego bata ego ọ nwere anaghị akọntrol ya di enwe obi mmadụ na o jighị ya egwu na di ewe onye na-agwa ya mgbe ụfọdụ ya kpọkwuru eche na ihe a na-echewa arụ ya na nwanne nwoke arụrụ mana di ya na-efili na ihe echegewo nwa anụnụ ya mana ọ dị na-abịa akashi obi si ya na something dị wrong na ọ ga-awụ ancestral cause bata amabeghị ebe o shi na ọ dị ya na-abịa akashi obi mgbe ụfọdụ di ya nara ya nwa ahụ kuru ya banye n'ime ụlọ na aka eke na-egbukwu ya egbu na ya amahụ ebe ya gachi ugbo na m juderele mba ụwa onye kwupụtara di ya na famili di ya echi na bebi ukwu obi nwere nsọpụrụ reputable family na ha ga-ete ha ga-ewekwe ha agaghị nwere ike agaghị ata ihe ahụ eze dị ihere dịka nwanne nwoke kwuru na o nwere ike ha sị na ha na-alụgachi na ha merụrụ ala na ya kpere nwa ya na nwanne nwoke nwere kpolara na ọ ga-adịrị ya ihe mwute na ihe ihere ya gwala na nwanne nwoke ekwupụtanụ ka ya hapụgodu ka edie ka ha chọwa problem ha ihe chọga ha nwanne nwoke eweta kọndishọn na ya ga-ahapụ ya gbalaga na ya dịrị dị ịgba ụtọ a na-apụgharị ya ka vileji ha na m juderele ụmụnne na-ele ihe ụnụ sọjestrị ka ya mee ọ ya kpere nwa pụta na ezie n'ebe nwanne nwoke si ya na ịga faiga aka lewe nwa anụ ntara na nwanne nwoke si ya kpere nwa ahụ pụta gbagodo ose pụta ka ya emejie dị nwa ewike after some time di ga-abịarịọ ya laghachizie na ka ya na di ga-amụzi
na ọ gaghị enwe problem na ya pụta na enwebe elulu nwanne nwoke na-atụbe ka ọ tụkwara ọ na-abịa na m juderele mba ụwa na-ele ihe ụnụ si ya mee na onye dene ụmụnne m ekwekwele kwucha m si ya nwanne m nwaanyị ya sị mba ụwa ga-ewere m iwe mana thank God o doro anya isi na ị ga-ewe ya as punishment. The main reason I ga-eji ewere m iwe ive m onwe m nọ ngana wegere m iwe because ihe a bụ ihe mere mgbe ị dị 21 years ọ gịnị mere iji meshie ọnụ ị mara na ihe ọma mara ihe ọjọọ that time not even one time ihe ahụ mere at the age of 21 megide gị ruo 25 years gị yiri ime hụ na ederela nwanne m nwoke ime nwekwe mind kwere nwoke ọzọ bịa lụọ ọrụ nne m aga m asọ gị nwa dọhara onwe gị mmiri because o doro anya na ihe unu mega adịghị mma ya nwanne m nwoke sọ wụloro ọhụrụ na ọ wụloro ọhụrụ ka anyị kpọgodi ya na ọ wụloro ọhụrụ Christianity wụloro ọhụrụ Bible wụloro ọhụrụ ọ bụ ihe ndị Western world na-eme omenala Igbo nabatara ihe unu mere isi na ọ wụloro ọhụrụ then what about omenala Igbo nabatara ya obodo ishi na the soil ọ nabatara ihe unu mere no omenala isi iwu omenelu omenala kwa na ọ nabatara na ya no mba ọ wụrụ nwa 12 years wụrụ nwa 9 years asị na nwanne nwoke toro ya well ọ bụchige ya ọnụ still o weta ka mgbagote na age ọ ga-ekwupụta ọ ga-ewesịrị nwanne ya iwe na ọ kpara ya agwa ọjọọ mgbe ya dị obere ọ ga-ekwupụta ọ ga-ebepụta a ga-eme the needful mana itogide to ruo 21 years ihe ebe nwanne ga-emetụ gị ahụ ụdọ ogwu owe nye iwe ịgba ya akala anya tiwe na ịgakwa agwakwa nne na nna ya enwe ike zuzukwa iji gị meshie ọnụ ya arịa n'elu ihe mere n'ụwa dịka ishikọ akụkọ dị na family dị na ị ga-edenwe ya ụzọ abụọ ha ewere ya ha enweghị ya ị ga-ala bịa kwupụta gị na-ekwupụtakwanụ ka ndị nwe na ụmụnne ndị na-ekwupụtara dị ya wee na nwanne nwoke chọrọ ịgba ọsọ ka a ga-egide ya bade ọ wụrụ ndị ụmụ ya uche were gide bulelu ya eme omenala ahụ by force because of you ị ga-akọsara na ị na-aga ọ ga-agbalaga ọ ga-abanishi onwe hapụ gaṅụ n'ọgba ekwere ebe o denwere so ịchị ịkọta ị ga-ala kọsara nne na nna gị kọsara ndị ga-akọsa gbakwa ha na ha emekwele ka ọ mara nwụta ga-eshiga gide ewela lue from city mee ogodo arrest ka na-eme welata na ịdịla ready ka ebupụga ibu because ihe ibu ndịda ka ebupụ ya wee ibu ọ bụrụ ihe ụmụaka megasọ ruru ụmụaka ha ama ihe adult togide topụta dị mkpa ara eju obi ụkwụ ju azụ nwanne m emetụ aka gị react to it well aga m agbotoro ṅụ ihe so mgbotoro ṅụ gị gụọ kọmentị lee ihe ha ga-agwa m mana eziokwu anaghị ekpu ya aka di m chọrọ ịga ụlọ ọgwụ ga mara ma nwa ọgwụkwa ị gaghị akwụsị ịga once ị pụtara sị na-aga this and that gị esokwana iku nwa ga-alaja ọ ga-asị nsogbu anọ because ote nọ na-aga nwe mụrụ ya nwa ụjọ dị ya the only condition ga-eji mụrụ ka ọ dị sure na ka ị mụrụ amụ na ọ ya tụrụ n'ime ya amara ebe etu solution na gaji ya nwoke ji uche n'aka ya na family ya amamihe ha zuo ezu so ị ga-eme na awụ laa ga kwupụtara ụmụnne m pụtagodo from nke ị nọ na ya ma ọ fọzikwa ị ga-ahụ ọhụ onye rụka ya don't say that ka ị mecha meme the needful mee ihe ị kwesịrị ime ịpụtagodo from ihe itiri onwe gị n'ime ya amarazi the way forward ụmụnne m enwekwa ihe ụnụ ga-atụkwasịrị ya na ụnụ gwa ya nụkwana ngala na-ele m ihe asụwa arụ ike ịbịa bịa kọwa gbawa olu adịghị m ị kwesịrị ịma nwanne gị ma ịma nwanne gị enwere abụrụmọnụ soghe family ahụ sikwa oshi na nne oshi na nna onwe na-akpọ passive cause ime onwe gị available use mara nwanne gị ọngọ ha na m n'ọnụ udo dịrị ọnụ